kan ihe nwanne m nwoke a na-egbu n'ọnụ na ọ na-akpanite mmụọ mmadụ ọ na-eme daisi ụfọdụ ndị wụla sef ya ekulite dụbakwa ndụ ọzọ maka ọnụ mgbe nwanne nwoke a na-egbu ihe a efu ka ubi na-atọ m ịghọtalụ agwaski ubi a na-atọ m na-aghịrị daisi ọdụm ka ma nọzi n'igwe hit o nwere ụdị ọsụsọ ịmara ọsụsọ ọ na-awụ kịrịkịrịkịrị ọsọ eji ama ndị niile ego na-emesi ntịrịntịrị ọ na-agbapụta m n'ahụ dịka gasị na mmadụ ọkwa na ndụ ọzọ akịta ka mma na ọja na-agwọ m ọrịa sef ịma mgbe m nabata bebe adụbụ nke ihe malaria gburu ihe ahụ tafụ my god mana ịbịa na ihe a mmụọ m wee kunye ọgwa na ụbịam gburu m maka na ọ bụ na m ji ego ewere m ego saa agha ahụ nwanne m nwoke ewere m ego gbaw machiche eghe ntị mana ya debara chukwu nwanne m nwoke mma jụkwana ụfọdụ ajụjụ ka ụfọdụ ndị na-ama ụfọdụ ndị achọkwana ka ha mata ọtụtụ ihe gbasara gị ọtụtụ ihe gbasara ọja ọtụtụ ihe eji ọja emegasị na ụmụ ihe ndị ịmaga ụfọdụ ya sị ụfọdụ Chineke ọja ekwuru m na nke tata ndị na-enene anyị nke tata hụrụ ihe anyị na-eme kịta na ha chere ihe tukwu chiche akpata oyi ụfọdụ nọzụ na-eshekizi esheki ịghọtalụ m chọrọ ịjụ sị abịa n'ụmụ ihe ngwala egwu niile ewere ihe dịka oge na-eji mara ndị be anyị ọja anụwakwa wee udu wee ịgba wee nke a na-ayọ na ịchaka amụsiri nna gị ike amụrụ m sie gị ike ndịkwa ka ndị ihe ọzọ ejikwa akụ egwu nke a na-akụ kpọm igwe adịkwa n'ọkụ na ịma na eso m na ndị nne ha gwa nne m ọkwa nne m gwa m na mbụ onye Igbo isi bido na-ewere iwe ọ dịkwara ya na-ewe iwe mana ka si na-ekwu ịma nne eso na ndị otu anyị maka ụfọdụ ụmụ Igbo anyị ụmụaka na-amụpụta kịta ọ dị ka ihe m kwuburu bifo o anọ m nnọọ je hụ ka m kwukene nnọọ ya bifo anyị wabakwa n'ihe anyị na-eme Igbo na-ege anyị ntị ka m kwukene nnọọ ya ka obi ndị mmadụ na-atịte maka na ụfọdụ ndị mmadụ ọ dụzi anụ ka osigburu na-aga mana ka m nyekene nnọọ ofu ihe anụ eje m na nke nwanne m pam n'izuụka ọkwa izuụka ịtọ dị n'ọnwa gara aga so nọrọ ebe ahụ ịghọtara nwa ha ịmago aha ụda ụmụ aha na-adị n'abụ ụmụaka kịta ọ sị na aha ya wụ junior ụmụaka kịta eji sọrịlak na afa nkịta oyibo ịmara ya eji sọrịlak na mirek na ndị ihe esekuru ọkwa nna kata nanụ exclusive amam nke wụ exclusive amam ka ọ dị ije exclusive a na-eti egwu bụ nke a na-akpọ exclusive a amaghị m nwatakịrị riwe chachacha binye n'oche jetupụrụ ahụ nwunye nwanne m nwoke binye si ya ihe ndị oyibo kpọrọ sụpụrụ oyibo thank you junior for finishing the food ọdụm iwe mgbapụ m obi ọdụm nwere wayo na-eji owo m si m majestic mumu welu wayo aka mene mumu emene ka ha mara na-ezi iberibe jidekwa obi gị aka na ịnọkwa be ụmụ nwanne gị nsọbazi uye nwanne m kezi ka junior si richezie nri gị wee kenewe junior ekene sị na mgbe nke anyị ọ na-awa iriche nri ije kene imeghe ya nwoke m ikene nne gị kene nna gị ije kene okenye kene ha na ọkwa mpekele ji wa na echeta mgbe nke anyị ahụ mpekele ji na mmanụ nri abịa were nnu tiere gị mgbe ụfọdụ o were ji ndị be anyị na-adị n'iri achefu na mahịa ya mekọtara ha ji wee si na abana na ọhụleri si na abana ị ka na-ahụ abana nkịta ebe aka na mgbe ahụ be anyị mbịasị mama a na-ekwe m eri abana na abana na-enini mma mmecha sịpụ na agụwabeghị mgbe agụ gwara anyị ama m ihe eri m ihe eri mana ụmụaka nkịta ha ri ọkwa nri chekwa abana ahụ eje m kene m patansa nkene m matansa dịka esi eme omenala mana nkịta ihe niile mebichana dịka ihe anyị na-ekwu dịkwa ka ụmụ omenala anyị a echefukwere echefu ụmụaka richezie nri ekene ya junior thank you for finishing the food the thing ọ gba kpam si ekedekwa nke junior thank you for finishing the food ọ bụrụ na agụ na agụ junior ọ nọghị ebe eri nri bifo na ọkwụrụ ji akụ na-emebi ụmụaka selelak exclusive na ndị otu ha were zubicha ụmụaka kịta maka ọchọ edoke ya kịta iweta ụdị ya jepụta nwatakịrị kịta ọ sị daddy what is this sịpụ oyibo ha na-adị n'azụ
Daddy, what is this? Oma ulu ihe Oja Bara ihe eji Oja eme. Ona kata na kata sigi osi kpọrọ nke gịnị bụkwa ihe gịnị ka eji ọ Daddy, this is for other people. Udo Igbo ha na-adị na asịkata ọ na-awụ asịpụ ka ha na ụdị ya na ọ na-agba m ala. Ọ na-agba m abụọ ruo na ọ dị ka nke ọnkụrụ ma nnekwu elu ebe ahụ na-asụrụ ụmụaka oyibo ruo ọhụmafọ Igbo. Abụ ndị ọcha kwa ọcha. Anyị bụ ndị Igbo. Amalụ m na-asịrị ha Igbo nwatakịrị na-asị m uncle what do you say? Uncle what do you say? Mụ asịkwa ya nna m what you say is that you must hear your Igbo language say. Ịghọtara? Na-emekwa nsi nọkọta mamịrị kpaa m nsị ya junior I want to peace say. Yochakwa mgbe m ma-apụ sị m nye ya ego nsị I don't have money say. N'ebe ya anụ anabasị ya junior I'm going say. Yejiri ya na-azụbicha ụmụaka ịghọtara that's onye ewe m anaghị eme oyibo asị na oyibo ha amaghị ulu ọkpọkọ ịmakwa gịwa ji ọkpọkọ alute Lagos ịmakwa nwanne m tukwa ise ha agwaski ịma ichibe ekwe na echichi abụ onye echichi ka m bụ onye echiri ndị ha na-etu ọbụna na nwa bụ ka eze asị ka o fuo hey nna gị mụrụ m sie gị ike eze asị ka o fuo mana onye ha efu Chukwu eze asị ike fuo nwanne m odogwu gbuo eze asị ike fuo nwanne m odogwu ọgụnụ asị eze ka o fuo eze wee sị na ya ha efu odogwu gbuo dike si gbuo agwasị ka ya ọsị dị ya ma nwụ agwasị ka ọkwa gị bụ osisi akụrụ na osi na wee pụrụ ome wee pụta wee odogwu hey ọkwa gị bụ eze asị ike fuo eze asị ike fuo nwanne m eze asị ike fuo nwanne m ntete bi na chi Igbo efi ọsọ odogwu n'izulu ka eme ho n'izulu ka eme hey ọgana ngwa yap ha Igbo unu tọkwala atọ nkịta unu tọkwala atọ onye mere ya eme onye akọrọ ihe mere taa akọrọ onye ya akọrọ ese dekwa ihe mere taa ifuona ezi asị ka efuo izulu ka eme n'izulu ka eme o n'izulu ka eme ọkwa gị na-ewele ọnụ Chukwu nyere gị edozi obodo ngị na-ewele ọnụ gị agbapụ mmiri etinye okporo ụzọ ọgaranya lọtara ụmụ ogbenye ewutu ọnụ maka Chukwu ọnụ gị ama funata efuo hei odogwu nwanne m nwoke aka Chukwu dị eze asị ka efu ọsị na ya ama mfu mkpụrụ osisi akụrụ na anakwu wee were aja wee kpochie ya opuni ome wee jewenu wee bụrụ iloko ha gbuo dike na ihe ike mere achọ dịka chọọ gwa m okwu na anụmanụ nwanne m odogwu hey ọgana na ọgana na-afịa ọkwa n'isi mbido TV ka anyị nọ so dịka anyị si wee na-ekwu na-asị kedu ụmụ ngwa egwu niile kedu nke n'aka adị mkpa ụmụ ngwa egwu niile ekwukwana maka na iji ọja bụ ihe ịmara nke na-akacha adị mkpa nke na-ewulite dịka anyị si ekwu sef ikwesịghị ịma nke ọ bụ sọsọ ya naanị na-aga ọ na-enye ndị mmadụ sọsọ ya naanị na-aga onweghị nke etinyere ya ịghọtara onweghị nke eti wee na-akwado wee ịmagụ wee na-esi ya ọ na-ewulite ndị ịmagụ kedu nke kachasị bụ ọja anụnwa ji n'aka ọ bụrụ jambụ ka ijere ihe were 100/100 maka na ekwuru m ekwu sị na nke n'obi m amaghakwa m bụ nọ nke kacha kpawo ọja duto na ọ na-abụ onweghị ihe eji na-akwado ya ọ na-ewulite mmụọ ndị mmadụ maka na akwakọba sọsọ ogene kpomkpom ofu ogene ihe anụ akụba ịgba sọsọ ya na-anụ kedu ka ọ ya ada akụba sọsọ chaka kedu ka ọ ya ada mana eji nke a wee na-afụ sọsọ ya ọ na-ebunye obi ndị mmadụ ihe mere nọ na nke tata mgbe anyị pụtara anyị amara nke AGWASKI nwanne m nwoke siri bido ebe o siri wee malite ọ mụtara ike o si egbu ọja na ihe ndị ọzọ niile sokwa ya wee bịa onye apụkwana na nke tata ya abịa egwu anyị na-abịa ka anyị je ṅụọ nkwa tie ihe n'isi o anyị je tie ihe n'isi